Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ejike na-eche echiche n'ihi na Ikechukwu bụ otu nwa nwoke ọ mụtara anwụọla. Ọ bụ naanị Ndidi bụzi nwa ha ji, mana a ga-amata na ọ bụ nwoke na-anọchi obi nna ya ma ọ bụrụ na a chọọ nna ma ahụghị. Ihe ndị a bụ ihe Ejike na-eche. Chinwe abụghị onye ọ ga-atụkwasị obi n'omume ya ọzọ. N'ezie, Chinwe abụghị ihe ndị ahụ ka ọ na-eche. Naanị ihe bụ mkpa ya bụ ihe ọ ga-eme n'nso wee meta ya ihe. Ejike chetara na ọ ga-akara ya mma ịlụ nwaanyị ọzọ ka obi ya ghara ishi, n'ihi na ọ bụrụla okenye, tinyere na Chinwe agakwaghị atụ ime ọzọ. Ejike batara ọrụ otu abalị were nwayọọ kọọrọ Chinwe ihe bụ ebumnobi ya. O mere ka Chinwe mata na ọ bụrụ na ya nwụọ echi, na o nweghị onye ga-aza aha ya n'ihi na o nweghị nwa nwoke. Ejike gwara Chinwe na ya chọrọ ịlụ nwaanyị ọzọ ka ya mara ma Chukwu ọ ga-enye aka enye ya nwa nwoke ga-anọchi anya ya ma ọ bụrụ na ya nwụọ. Ihe niile Ejike gwara Chinwe dịka a na-ekuru mmiri awụsa n'elu okwute. Naanị ihe ọ sara ya mgbe o kwuchara bụ ka ha gaa n'ụlọ ebe a na-azụ ndị enweghị nne na nna zụta nwa. Okwu Chinwe kwuru were Ejike iwe n'ihi na ọ bụghị ihe ọ tụrụ anya ya ebe Chinwe nọ ka ọ hụrụ. Ejike mechara kọọrọ enyi ya nwoke bụ Ụwaezuoke ihe bụ nsogbu ya, maka na onye kwuo ihe bụ mkpa ya, amara ebe a ga-esi nyere ya aka. Ka o kwuchara nke a, Ụwadịegwu gwara ya na ihe Chinwe mere jọrọ njọ, wee kwe ya nkwa na ya akwụ ya n'azụ n'ihe gbasara ịlụ nwaanyị ọzọ. Ka ọ gachara izu anọ, Ejike kpọrọ Chinwe wee gwa ya na ya ahụla nwaanyị ọzọ ọ ga-alụ. Ozugbo o kwuchara nke a, Chinwe hapụrụ ya ebe ahụ baa n'ime ụlọ. Cheta na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị omimi. Ndewonu.